Good morning, good afternoon, depending your location. My beautiful people all over the world, I still remain one and only your servants, Leap of Hope TV, both in Instagram, TikTok, and YouTube. Please, if today is your first time of seeing me, click the follow button. Follow us on Facebook, follow us on Instagram, YouTube, and TikTok. The name Leap of Hope TV. Thank you. I'm here for very important message. I want us to deliberate on a very issue. Yeah. I may say, let me use one dialect, Igbo dialect. Ndị Igbo ekelekwa m unu ebe ọbụla ị nọ na-anụ olu m. Igbo nọ na mba dị iche iche, a na-ekele gị ụtụtụ ọma, efifie ọma, and mgbede ọma. Ebe ọbụla ị nọ na-anụ olu m, na-asị gị m bụkwa nwanne gị nwoke Leap of Hope TV. Biko ọ bụrụ today bụ ụbọchị mbụ ọ izizi gị ịfụ m n'ihe onyonyo ọ n'efere mba ụwa, biko jiri nwayọọ metụ aka na ebe nkesa ozi, tụsaa ozi a ka ọ gaa mba niile dị iche iche. Tụsaa ozi a ka ọ gaa mba niile. Anyị nọkwa na TikTok, nnọkwa na Instagram, nnọkwa na YouTube and na Facebook. Biko aka m bụkwa nwanne gị nwoke Leap of Hope TV. So okay, anyị na-ekwu okwu ya today maka our brother Maazị Ndi IGBO nke eji for so many years na-ajụ ka ihe ndị leaders anyị na-ekwu banyere ya. Problem anyị nwụ bụkwa ndị leaders, both the politicians na-ekwu okwu, ndị ọchịchị anyị, ndị ọhaneze ndị Igbo, from the councillor, chairman, House of Assembly, governors, House of Representatives, senators, and the other political leaders in the southeast and south as well. What are people saying? Nke ihe na-ekwu banyere this man? The man na-ata afụfụ maka ọdịmma mụ na gị. A man na-ata afụfụ maka nnwere onwe anyị. I chọrọ ịbụ slave for how many years? Ị ga-abụ slave for how many years? Ihe m na-ajụ bụ ajụjụ. Onye wepụtara onwe ya maka mụ na gị, na-eme this man ka o ruru ọbara. Ihe na-agwa unu bụ Ndi IGBO nwa today nwa echi, unu ga-ama na unu ruru damanị bara n'ebe ndị Igbo nọ. Ofu onye futara m sacrifice si ka ọ dụọ maka ọdịmma mụ na gị. Ojukwu dọrọ ihe a nso. Ojukwu bụ onye iberibe. Ụwa zuru ike pụtakwa na-adọ nata ego rie lakpuo na-akọ ihe na-agba ka moto. Eman sị gị n'idiri ego, n'idiri na-ete ihe ọ chọrọ bụ ka unu nye ya nwere onwe. Ọ chọrọ ịnọrọ onwe ya, unu kpọọ ya asị. Igbo emere unu ihe eme? Igbo ka ihe bụ problem unu? Igbo ka ihe unu chọrọ ka emere unu? Igbo ka ihe unu chọrọ n'ebe nwoke ahụ? Mmadụ ole na ndị ọchịchị ndị Igbo gagoro ebe ahụ ga-afụ nwoke a jụọ ya, nna ka ihe chọrọ ka anyị mee? Nwoke a bụ ihe sụrụ unu ka emeziere anyị ala Igbo. Enide emeziri ala Igbo na nwoke ọ ga-ọgbatusi mba nọchọrọzi ịdọ ihe a again. Nwoke sị unu mezie ka ọkụ na-acha n'ala Igbo, ka mmiri na-agba n'ala Igbo, ka enwee ezigbo ekpe n'ala Igbo, ka enwee ebe ụgbọ mmiri na-ebu ibu from mba ofesi ga na-ada n'ala Igbo, ka enwee ihe ndị bekee kpọrọ ihe bụ seaport, ka enwee ya ebe ụgbọ mmiri ga na-ebupụta ibu from mba ofesi na-abịa n'ala Igbo, ka enwere anyị ebe ụgbọelu ga na-ada a na-akpọ cargo airport, ebe ndị bụ ibu from other country ga na-abata na our own place. O mere ihe ọjọọ.
ihe m na-ajụ bụ ajụjụ, nwoke a o mere ihe ọjọọ bụ Nnamdi Kanu? Ka ihe maazị Nnamdi Kanu mere unu? Nwoke a kwuchara okwu a, unu gaa n'ebe ya gaa gbarịsị ụlọ ya, vutere BP igbu nne ya na nna ya, unu stii gakwa gaa mee kidnap, bute ya ya tie n'ụlọ nga. Ihe nwoke a mere ọ bụ ihe ọjọọ ka nwoke a na-emere mụ na gị? Now anyị na-ata afụ. Lee nke eji property ndị Igbo na Lagos na-emebisi, lee nke eji ahịa ndị Igbo na Lagos na-emebisi, lee nke eji nke dị na Abuja na-emebisi. Ka ihe ndị Igbo mere unu? Unu gwagodi m, ka ihe ndị Igbo mere unu? Ndị Igbo, ka ihe unu chọrọ na ebe nwoke a nọ? Unu pụta ka anyị tinye aka sọpọtụ this man, ka nwoke a dụọ ihe a kụrụ anyị aka. M na-abịakwa ọzọ, nka bụkwa nwanne unu nwoke dị Hope TV. Biko tinye aka na share button, kesara m ozi a, kesa ozi a. Ya bụrụ today bụ ụbọchị mbụ gị ịkpọ m, biko follow m na Facebook, follow m na TikTok, follow m na YouTube, follow m na Instagram. Ọ godịrị ndị Igbo na mma. Ndewo ụmụnne m.